ndị be anyị bịakwanụ ka unu gere akụkọ o wee bụ na nwoke unu na-afụ ebe a na nwunye ya bụ nchịka anụ nwa unu na-afụ n'elu ebe a na nwunye ya nwere nwa ọ mụtalụ n'ime mkpuke n'ụlọ be nna ya o wee bụ na nwunye ya kpọrọ ya bụ nwatakịrị nwoke onye oshi ya gama efu ya bụ nwatakịrị wee bịa wee were bọtụrụ wee chee magbu nwoke unu na-afụ nwoke wee na-akọwa na ya bụ onye oshi nwunye ya mụtalụ n'ime mkpuke na ọnọrugori n'ụlọ be ya wee laa nwa ya nwaanyị tie nwa ya nwaanyị anyị ka akwụna na nwa ya nwaanyị a na-ekwu na nne ya unu na-afụ ebe a na alakịrị efuru efu nwa ya nwaanyị ahụ o wee na-eti papa ya unu na-afụ ebe a nụnwa ife na nwoke emerụ gịnị nwoke wee nọrọ ebe a wee na-akọwa na mgbe ọ chọrọ ịnụ nwunye ya na ndebefe adọkwara ya aka na ntị na nne ya gwakwara ya agwa na ya ejekwana o wee kachie ntị sị na ọfụrụ nwunye ya n'anya na kịta ka ọ na-anụzikwa ụda ya na nwaanyị egosigokwa ya ụdị mmadụ ọ bụ na ife na-esekwa okwu ubu na ya bụ nwoke nweburu ego na o nwezikwa ego na tinti ahụ nwunye ya wee bulu agha wee so ya na nwunye ya unu na-afụ ebe a dịka nchịkọ na ọ na-ayakwa ọya shuga nke a na-akpọ diabetes na ego niile nwoke a nwere na ọ na-atake ya n'ahụ nwunye ya na ọ jụọ ọkwọ nwunye ya mgbe ọ na-aya ọya na kịta anụnwa na nwunye ya bujezi agha wee sonye nwa bụ di eti na oyi egbue na o meziri ya gịnị nekwanụ nwaanyị a dịka ụsụ o jide nwukwo nwoke tụbara ya ime mgbuke ka nwoke ahụ nụọ ya na onye nke abịazi bupụrụ ndị befa nje afịa ka o yi ejide wee chọọ ka ọ tawuo witi oke amoosu nwoke anọzikwa ebe a wee na-eti ife nne m gwalụ m ife nna m gwalụ nna agwakwọrọ m agwa nwoke nọzikwa ebe a na-ebe anya m na-zi gbatakwọrọ ya otu enyemaka na nwaanyị a na-achọkwa igbu ya n'oge ya erughị eru na nwunye ya aṅụkwọrọ ya iyi n'oyi egbu ya ma lụzie na ife melụ nwoke o wee jebe na nke ọnọrọ ebe ifi obi na-abụ na amahụ na nya bụ ife na ọ karịgo nwoke anụnwa ọ bụrụ na nwa na ọ mụta n'ime mkpuke bụ onye oshi onye isi mkpụrụ mmiri na oji bọtụrụ mmanwụ nwoke a ka ife ayada akọ prọsụ nwa ya nwaanyị adufugoro bụ ọla kịrịpụta ọla dịkpọ ịhapụ nwa nwaanyị nwa ịmụtalụ n'ime mkpuke wee na-ala ya ọha alụ anasokwa nwaanyị nke anụnwa it's like all that may video go to some open milk before we basically happen on. Get that faggy. I found Mr. Chigozie. Mr. Chigozie. Okay, baby. Even Naba Street, number 15 Naba Street. We will let out to this. This our union started 17 years ago. Union again. My wife, I married her 17 years ago. And we have 5 children. But I do this marriage. My parents and my siblings, they are against. I have a good I can't talk, I know. But I stood by her. Later, after a year and to 2 years, I do this marriage. We develop diabetes. Even though develop diabetes, I am going from hospital to hospital. They spend almost whatever I have for her to live. I'm with one. It happens that now 2023 can be a problem financially. Boy or something, see, Neko's weathering, and now the man was in my have to know because it just make can you more work for us to and other things I could see them. Now, Naka make the year, we don't do so long. That 2023, the little money fall into my business. I took her to General Hospital Onitsha. I spent almost 300,000 naira. Can spend it on about 14 days. They discharge your butter. The thing continue again. I went to Headbridge, spend up to 60,000 naira. Still, but a mama or dear man. Even all this young man will be able to marry. Si na ọgwụ na-egotegburu na na-egotegburu onye ọsa na ọ na-akarịsịkwa m obodo na-ebuso m agha onwe ụdị ihe ọ na-emefọ na-ebuso m agha mesịa kpọọ ya si ya enwezina iwe na ọ ya adịkwana mma na n'ime flat ebe m bi enye m nwe ọrụ o ji akwa akwa mụ akwụrụ ụgwọ o ji mụ akwa ha udorie enye m nwe ọrụ ebe ahụ na ọ na-akwa akwa mochie m ụmụ ọrụ ihe bịa nwee ka o si wede ebe m bi rent me that place rent. Only where the place na very stop. We say am na biko na chọ ka adjust or ka ibu some machines ka bịa na palọ da na which every no go happen before. Can rent that place when they go the other room ka ọ na-adịrị m mfe but so on ihe balance ka I no gwara ọsị na me emegbu na-ebuso m aga makwa nkịtị ọ jere akọrọ ndị be ha na nchụpụrụ ya na-agba ndị mmadụ na nchụpụrụ ya ebe ọ na-akwa akwa na nsị ya pụọ
mana eme ha etu a ya ka ọ pụtara ime Jenụwarị dịsi ya ọkpọkọ ugwu ọbụ na o ji onwe nwe sọ nwe ọgwụ nweta shọp wụọ di ya ebe a na ọgwa agwa m n'ọzọ ile ka mechara na-anụ gbakwa nkịtị mụ na ya ga-anọ n'ụlọ almost anyị niile anyị na-anọ for more than 1 year kịta ọ nọ na my house ọ dị ekene m ekene bụ sụsọ ya ka o ji ekene m sometimes ọ nakọta ọ pụọ o jewara onwe ya ọ dị ya nla ha ebe ọ masịrị anụ mbatakwuwe okwu akpachikwe nkịtị anyị na-emekwu ihe anụnwa nyọkọtazi ọsọ na ya egbu m ya ga-egbu m anyị ya emegide m ihe nke bụ okwu na ọ ga-egbu m ụbọchị m kpọrọ onye mụrụ anyị na wedin onye mụrụ anyị na wedin nọ dị gwa m ya okwu gwacha ya okwu ọ na-aba na ya ga-egburiri m nnewu ya ga-egbu m ya mere emegide m ihe ma ahịa nri nsị na aka m dị ọchọrọ onwe ihe m mere na ị na-aya ahụ niile na-aya since 2010 ka ibido yaba diabetes a na-ebugharị gị ọrụ osi whatever I have spend na ahụ na onwe ihe m mere gị ya ka m megidezi for more than 1 year ọ daba kichin esi nri anyị ga-akọkọ asị di na nwunye na ọkwara onwe m na ihe o meziri wọpụta oje na-edisivu most especially my first daughter ka o ji na-edisivu deceive gide nwaanyị toro sị na nwa tụrụ m ọgụ dọkasị akwa m 2 times the first time ọ dọkara akwa m ahụ was na November mgbakwa nkịtị oru na Jenụwarị ọ sị na ahịa etere nwaanyị ahịa etere oru na Jenụwarị dị nwa si skuulu abata anọ ebe m na ụlọ ọrụ akpọ m na fon na onye ọzọ kpọọ m na nwa ha dị anyị ụzọ ana m enye ha 600 naira ha ji eje skuulu na nke ọtọ nsị ka ezi nke ọtọ ihe kpọrọ na fon nsị ya kedu ihe mere ọ sị na afọ okike ọmọkarị oruto odu orugo n'afọ okike na nsị akere ebe ọ nọ sị nọ na hospital na Grace Hospital I went there after every I spent almost 60,000 naira na Grace Hospital ahụ ọ dịkwa ya ma ọ nata ọkwa onye ọ sị na mkpọrọ asị dịtị na-agakwa ruo na March this year that child na onwe ya ọ bụrụ na ọ na-arahụ ụra mmeke ya na nne di nakwa na-arahụ ụra nkụọ ya kasị ya bi n'ụmụnne ya ebirisigo obinye mara ụsụ ka ọ pụọ mgbe tọchite ya azụ ọdụdụ m akwa nyi dọkasị ya akwa ahụ my daughter so nke azụ ọ ya nọrọ etu mkpọ ya okwu chisom ọmange m ntị mana ọ ya amachapụ ya ọ fụziri na ekwo n'iwebe iwe ọzọ gbakwa nkịtị na-edikwu ihe niile gbakwa nkịtị nke ọ tọrọ ụzọ onye nke na-abụ bịakọta mkpọkịtị ya ngwa okwu ọnụ mụ na nke a na-eme so mbịazie tuto na-emekọtago m develop high BP because of this character ihe meziri mbịazie nchazie ka nwụpụ obi m ebe ọ nọ whenever ọ na m chọziri ije ọnwa ọrụ chọrọ ije ma whatever nke a ka m na-akpa ibi na o mechara kpọrọ that child ọbịa up to now mecheje meke entry na Awada police station maka ada amụ ụmụ echi meche na-afịa na street gbakwa nkịtị gbachakwa ndị mma agwa maka ada amụ ụma so nke a ka m na ya na-adọ na-eme na oru on Friday last 2 weeks ka m kwado o nwere ma inherited land nwe my cousins na-eje na-ele anyị anyị mgbe esi ebe kwụ blọk Chineke mere m amadị ntụ mọ n'ise ka m gwuru ntị ihe so that ka ha makwa ruo ebe ọ na-aga iko ka ha makwa na ihe mmadụ nwe ya ka m nọ megide onye na-arụ m ọrụ wee sị m adị ka m na-apụta day akpọpụta my daughter ihe egotere m eji eme ose go 1 bag of rice nsị amapụtasị okwu mgburu nke dọ nke fọdụ sisi mụ na ya ji wee bie n'ụlọ na n'ime dat rum ahụ ka anyị na-adọba akpa rice anyị na-ebota mgbe sị nwa ahụ marụ na oke ya ezuru ọmarụcha anụ nsị ya ma ikwu ọma ikwu okwu dọba enwere spaghetti ụzọ ofe na-abụ na freezer and other things dịcha ma tii ihe niile anọ m n'ọfịs nwere ego nye si ada amụ ụmụ nwe ihe n'idi okwe m mpụba si ameghị mụ apụba so ejezie m after 2 or 3 days nọ ọkpọ m na fon si na nwanne nke ọ tọrọ bilite si na anya na-egbu adị n'isi na awa ya nwesị ya pụta na nke one pharmacy shop nọ close to ebe anyị dị the pharmacy shop nwesị nọ typhoid and malaria so ọsị nọ typhoid and malaria si ya jee nata ya ego ahụ na ntiri ya ma chaji ya ọ nata ya mmechi akwụkwọ ya si ya kedu ọsị na ọgwụ ọgwụ a sị ya ga-eche ọrụ nwa na ọgwụ a ọsị na ọgwụ dị ya onye dị ma chaji afọ my second daughter onye nke ọ tọrọ si ya uche kedu ọsị na isi ha na-akwasị isi ha na-awasị ma ọ dị mma isi ya oke nnọkwa mụ na ha na-abara communicate orugwe was it on Wednesday or Thursday last 2 weeks ya ọkpọ m si m na gas ha ga-esi nnukwu na ndị bi ego na-ewegota gas nwere ego fọwọd tụkwakwa na that POS ka wode wute dị mọnụ weje gbata gas nsị ya nke mara n'elu were jide na onwe ihu nchọ iji were na-egoro oru on Friday
Ndị ndị na-arụ ọrụ masị na mmiri dị too much na ha na anyị na chere ka mmiri kọrọta mgbe sị nwere ụbọchị ite anata ka m na-abụ na weekend nye ka m batazi on Friday bata ka m kpọghe ụzọ m ọ bụrụ na akụka otu m akụka bakịta na obere oge maazị adịmkesi nwesị akụ akụka bụ masị na ọmụ ya akụka ya nsị aka mmiri na ojikọkara unu anụ asị m ya na ojikọ wee sị akụka na ojikọkara ụzọ sị ha ji ebe a jee mata Kraịst bankịta orukọ ọ batara ndị vinin anọ m n'oche etu anụ mpụtasị ya nwaanyị azụ ka asị ekụkara uru ma ọsị m yes nwaanyị kụkara ya n'isi ọrụ mama mmeju wee kpochi ụzọ chirike agụụ a na-agụ ụmụ ya n'ọnya ka ji wee kụka ụzọ a mgbe sị ya ihe ihe na-achọ mbinye ka mkpa n'ime dugwu m ọkwụchie m n'ụzọ isi ihe ihe na-achọ ọghọrọ m n'aka mgbakwa ya nkịta ka mba ọsị ọdụdụ na bọksa ahụ si na m etinye isi ihe na-achọ na abịa dị nesi na omere ọdọkada bọksas ma ha sisi kpọrọ ya nzube dị nesi n'ụzọ nọkwa abụ n'obere nje cheta ndị ka ji n'ọzọ yiri ka nje dị naanị ihe ọzọ nọkwa ka akụrụ ihe nwa ọda kparara sị ka ọ gras ụmụazị na-akọwa ka m pụọ do esi apụ step pụtafụ ka bọtụrụ gasasị ebe ahụ ndị nwa na-adịrịkwe narị ka ahụ ka m mesitezi ụzọ mfụ ka ndị nwa gbara ọsọ about adịa ebe 3 or 4 boys si na steepụ kpụrụ na-agbagote ka ndochie dadụ anya ma ọrụ n'azụ jidesie ebe onye ike na manya mebe dị na-esi ọzọ nkwa awụ ka akụrụ ihe nwa kwam ọwụ bọtụrụ abụọ sọkacha ahụ nwa ọmụrụ ụlọ and that boy ahụ ọmụrụ ụlọ anọgo na be m di na nwa nwaanyị di na my daughter arụ nwunye a na-emekọba di na my daughter so mgbe ọsụsụ ndị achị nye nwatụzi na-asụgoro ya ọ hapụ m aka mgbe dositezie dọ mgbe dositezie aha mezie dị ọ bụ na ihu m akatasị etu ọhebe ọbara nchi ana niile ebe niile blọd ahụ niile blọd mgbe chere tolo nchi wee kiri isi m onweghị nọzi n'ime dị flat onweghị nọzi nso ọbara na-akwata ezo ka mmiri na-ahụ m dịnesi ọzọ nọzi na gada kpọọ nwala nne di m emeka ha wee bịa isi biko gbagote mbịa ka mmepe ụzọ asị ekele ndị bịara iji ahụ si na ndị iji ahụ ozugbo na ebe a mmepe ụzọ emeka afụ m tie wee sị m bịa about 3 hospitals dị around onwe dịkote m ekwesị njebe na mission hospital I send them mgbe jebe dị ruo ebe ahụ wee bụrụ mgbe a na theater around after 10 ihe njepụta na theater after 2 ichi ofu since ya ọgba ọsọ afọ ya anya gbuo n'otu day ka afọ anyị madam Biko. kwụsịokwu ike ka nụ ọ maka light ka m ji chọọ ha Mrs. kwụsịokwu ike o okay ka onye nwoke a bụ to you okay ịnụ ife okwu okay so Ebe nwa gị bata gị ekwu anya bọtụrụ Kedu onye mara ya bọtụrụ? Because can somebody call police for me? I said mother. I have nothing to do with it. Get one chance. Because kalau future ni ba love ni ibu. People who dem were against me because of love. No, dem tala. they will be back. Afu ni dem tala. Yeah, before joke. Can you imagine this girl? so ka o si bụlụ ọnya Not this street. That's what it was. Onye nwere na wedding, I can give you the number ya. Onye a na-ebe akata abụ chairman na YouTube movement on branch. O kwesịrị onye a chọsi yo mgbe otu na-akọrọ ndị mmadụ ya bụrụ eziokwu. Ọ kọrọ onye a na nchụpụrụ ya na mee nke nwa. Nti a bịa to me, onye a wee bịa wee find ya too. Agwa ya, ọ gbasa mara sade. Ihe ọma niile mere n'ụwa a. Ọ bụrụ ihe ka iji chọọ ịkwụ m ụgwọ ya. Ije nọ chọpụta nwatakịrị ịmara na aṅụ mkpụrụ mmiri o were bọtụ bis bụ di gị na-akpịa brọd isi Na ihe ọma ihe eme jụọ ga ebe a isi nwere ọrụ na ndị ekwu na ị ga-egbu iji ọnụ ugbo na Can you imagine? you wanted to kedu ihe mere The mission ka ọ chọrọ ka m na-ebugharị gị na diabetes na-enye gị nsogbu ego ole ka m tere na General Hospital na 2023 shuga gbapụrụ gị ọkpa I spent almost what I have kedu ihe mere Achọrọ m be the bishop. this is how you wanted etu a kisi chọrọ ikwu etu a kisi chọrọ eliminate afụfụ nta n'isi afụ nta n'isi Kedu onye fụrụ ya bọtụ? eziokwu onwe piti onwe ebele femele ga-ebele
Kedu onye sụrụ ya bọtụl? Kedu onye sụrụ ya bọtụl? That's a simple question. Okay. Kedu ihe mgbe gị bịara ime na be gị that day? So ka ebe ọ nọ steepụ lead be gị. Okay, so ka ihe meze na steepụ a. Ka ihe mee na steepụ. Gịnị ya kemgbe last gịnị ya nwere di na nwunye? Last year gịnị? March, so more than 1 year now. Why? Ọkụ ihe na-aya diabetes. Ka ị na-ejesi lab ime. Baba,